Ihe mwute ka ọ bụ na enyi nwaanyị my mother since 2007 anwụọna before amaghọ m na ọ na-arịa cancer cha cha cha. Ọ nwụọna m wee mara na ọ na-arịa cancer, but I will never allow that to happen again. Onye ọbụla ịma na-enwe ụdị ọrịa, especially ala, this one wụ maka ala nya ala directly na. Kedu ihe ị ga-emelu m? Nwetalụ m soursop 3. Inweta soursop 3, ịbịa n'ogbodo ya ahụ etu ahụ o si kwuru, iwelu mma gbukerie, gbukerie, gbukerie. Ị bịa na root ya, iwelu mma gbujikọlụ, gbujikọlụ, gbujikọlụ. Ịsachasịa, berisialụ nya kịrịkịrịkịrịkịrị, ghalị ya n'ite. Consistency is the key. Ị bịakwa n'akwụkwọ nya mbube, ịkpatalụ m mbube, kpata ihe dịka handful ụzọ na-abụ. Ị sachasịalụ nya with nnu, ngwongwo na ngwongwo a nke ọbụla ị na-asa, fechaa ihe nnu wee saa. Ịsacha, ịṅachara, gharị m n'ite. Ite dụkwa ọcha ọfụma, ọhọwa ite mmanụ nni dụ. Ịṅachasị ite ahụ, ịgharị nya na ịgha ihe n'ime ite ahụ, ee, nya mbube, rutie na ogbodo ahụ ya ka ị ya egbujikọta. Ịghọtago? Igbujisie ya bụrụ one full handful of mgbọrọgwụ ya, ịghai one handful of nya ogbodo ya, ịghai two handful of mbụba akwụkwọ ya, ịghai. Ịghọta na iwee wolu mmiri, woru 3 liters of water gbanye n'ime ya, kwuchie ya, sielu nya for 25 minutes. Ọ bụrụ na isichaa ya for 25 minutes ahụ, ụtụtụ ọbụla, first thing in the morning, last thing n'abalị, gbara ya one shot ṅụọ, one shot n'ụtụtụ, one shot n'abalị. Ee, castor oil biya nụnwa ịfụla ebe a nya ka ihe ewelu na-eteziri m n'ala ahụ, na-ete n'ala ahụ. A lot of things na-abụ ihe na-akọsụ ihe ịfụrụ cancer ịfụrụ kịta. O nwere ndị ọ na-adụ n'agbụrụ ha, o nwee ndị ọ dụ n'agbụrụ ha. O nwere ike o si n'ikwu nne, ma ọ si n'ikwu nna, ma ọ si be di gị. Ịghọta? O nwere ka ọ dụ n'agbụrụ di gị, ma ọ nọdụ n'agbụrụ nne nke gị, ma ọ bụ agbụrụ nne nna gị. O nwere onye ọ na-adị n'agbụrụ ya. Ihe ịfụla ha just bịa, ọ na-adịkarị n'agbụrụ. Ọ fịala ọ na-ọdụ ka ndị na-amụ ejima. O nwere ike ọ bụrụ na fourth generation gara aga or 17th generation. Ịjụ ajụjụ, ị ga-amarịrị na ejima dị na that family. So ihe ịfụrụ na-adịkarị n'ọbara, ọ na-adịkarị na family. O nwere ike ọ bịazi, ọbịa die na your own generation, God forbid. Ịghọta? So kama anyị ebeghala, do very very consistent with this particular recipe. Ị na-aṅụ ya, ọ ya ejide cells ahụ na-fight nya. O jide cells ahụ, ọ na-apịrịsị ha, na-anụkọsị ọgụ. Ịghọta? So biko, ịgba mbọ ị na-enweta video a ị na-atụsa. A lot of people ije n'ụlọ ọgwụ, ee, ndị ebelala aka nkụ, ma ọ bụrụ na ị na-egota brassiere ọkịrịka na-asụ ya asụ wee na-eyi. Daalụkwanụ.